Ọhaneze ndị Igbo ekenekwa m unu na-afụ video na foto dị n'akụkụ ebe a. Video na nwa ya dị nkenke because na mụnwa I've not really paid attention to it. Few weeks ago mmadụ sendịlụ m ihe na-eme na Togo. Togo politically amara m ihe na-eme there. And that video contains some graphics content that I cannot post. Then this one now, I saw it on Instagram this morning when I was trying to scroll through Canfor. Few weeks ago, as an Ndigbo, my own personal opinion. My own personal opinion actually on this video and about this topic in Ghana. So by the way, Ndigbo, or whether I corrupt to the place, that is my own question. Some of Ndigbo, wherever you would like to showcase yourself, can go one thing here outside the country, may poor. When you leave this country, poor, they see you first as a Nigerian before Ajuwa get busy. But it is now becoming clearer and glamorous, and Ndigbo are beginning to make the outsiders to understand that in Ibia Nigeria name well Ndigbo, Ndigbo Hausa and Yoruba. They see you first as a Nigerian before Ajuwa get busy. In other words, kedi unu megide na Ghana. Mom, yes. You make a na they shouldn't have, yes. Most of the Ghana, South Africa, they don't like the Mare Batanabeha. They don't like it with special aid trade, especially to Nigerians. Before you kubo Ndigbo. And most of the buy Jaka contribute to their own. Most of the buy Jaka, all these things are contribute to their own. Few weeks ago, I said Ndigbo jeme Igwe Ghana called again. Ako. I said Ndigbo mande kwero. Ichi ikuka very well. Ako bi some Ndigbo ya he chekwa je sabotage ha because nto bona choka ha nwe Igwe or ka ha nwe a leader is for the good of themselves and the people no obodo ha, so that only onye Nigeria committee na ekedo onye di ha onye Hausa bụrụ onye Igbo treat him according to the law of the land. Ebisebia kedu onye dị ha onye Igbo onye do otu a o afọrọ onye do otu ihe na-esiri ike anụ na meeting na kisi ọ na-anyala onye anụ aka ka ebuje na nke Igwe ka ebuje. As for me, I will say that see dissolve what the Igwe ship you dissolve it kada akpọ ya Igwe si kpọọ ya another name because imagine na Igbo je obodo ọzọ je buli Igwe onye buli Igwe dị Ghana ịnatazi village gị ya na asị Igwe Eziowele na Igwe ndị Igbo na Ghana nọ n'ofu ebe. How does that sound? O Igwe ndị Nimo nwere Igwe ngwa abụla Igwe na South Africa ịnatazi aka gị na Igwe ndị Nimo mụnwa aka ka esi na ebi Igwe. Ihe Igbo counterfeit. You shouldn't have called yourself ihe Igwe. Ihe unu kwesịrị unu ya kpọkọnata onwe n'ọnụ nwe a leader na ihe a bụ chairman ndị Igbo na Ghana, ihe a bụ chairman ndị Igbo na South Africa, ihe a bụ chairman ndị Igbo, because na ndị agha mara ihe na akọ, they don't know what we are. So unu chọọ ime ihe na-eme ya na ihe ndị Igbo, so that enwegoro onye a na-achọ si oke na ihe a bụ onye a na-achọ oke aya report gị n'aka chairman a post ya to some of the groups. Okay, hati most aya afọlile onye mụ ya ọ bụrụ ndị agha tụrụ ego ka ebunata ha, ọ bụrụ ndị ihe na-esiri ike ga enyela ha aka. Kita ndị Ghana ngago na-emebisi ihe ndị Igbo, which is not supposed. Ịrụkwa n'ebe ndị Igbo jela akwụlị onwe ha okwu dị ya. Like I said, in my own opinion, they should disband all this Igwe ship outside. They should disband it. Anything be Igwe but outside. Only have na onye abụ Igwe outside the country. See me again. See disband ya. This kataya konyo bonanaba. You will become a chairman. Echicha onweke chairman chair 2 years or to appoint you or elect you ọzọ. Una just now said the name Igwe. Yeah, Igwe Nka, Igwe Lagos, Igwe is Ndigbo na Dubai, is Ndigbo na Abuja, is Ndigbo na Lagos. No. Igwe is Ndigbo na Abuja. Mana Igbo onye Ogidi. Ihe anatazikwa Ogidi. Bịa bụrụ Igwe ndị Ogidi.
And this thing doesn't make sense to me. Or yeah, supreme leader or chief or at most chairman Ndigbo na Abuja, chairman Ndigbo na Lagos, chairman Ndigbo na onye isi Ndigbo, onye isi oche, all these things. Because by the time you no matter how many bukwa, inalukwa your village, igwe obodo no ka uno kake. Man, if you have that mentality, maybe igwe Ndigbo na Dubai because you seize more money more than igwe Ndigbo no na village uno. If Atazia usually convoy more than igwe, and you will not remember to respect. Some of you don't remember to respect igwe in the village uno. Because maybe you came back with more money and more security. You may not even go to pay homage to the Igwendo Obodun. Igwendo Obodun kuzia yeman no, it was outside the country. He passed another law which is against what Ndigbo believe in and which is against Ndigbo. In my own opinion, see this band here before Butelin Ndigbo Jaffa. Because like I said in the beginning, Wamun Unemego the outsider. Hamalogoni bata Nigeria name well Ndigbo. If people are now bringing them closer, it's becoming more like Bataban Nigeria. Uno Batana Nigeria. I'm Ndigbo Biafra. On the Bonda Hausa, on the Boyende Yoruba. No passport to Nigeria, Kijiwepo. Idaliwu, the country will treat you according to the law of the land. They will not treat you because they born Igbo. They will treat you according to their law. Why not also go there and come and be a good ambassador of where you are coming from? Apata say Ndigbo na enye nsogbu Ndigbo na emenka obulo some individuals ihe kunu megide lasa South Africa megide jide Dubai gbaliko ya gasa ya onwezisi kita unu emewe gị na Ghana very soon aba Senegal very soon aba Japan mbosi aka egusi video sebe Ndigbo na anu ogu na the street of China. Ndigbo na Ndigbo. The China jide zone na has no Nigerians. It will not, your action will not start to oppress and to scatter the mind of other peoples and agenda of other tribes. Not the naboro Ndigbo. Most times, if you want to be a good representative of where you are coming from, because even our players in our ball no bodo Igbo na potana eme Ndigbo ndi Yoruba ndi Hausa. Most of them are a Nigerian football international, not an Igbo football international. We should remove all these things. We should remove it. All these things is my own opinion. You want to share your own opinion? Kabaruti in the comment section. Please and please to make your own contribution, the constructive in speaking. You need to bold enough to appear na camera kuwoku. Ichogodi de konya mali. If I'm not in support of it. In a big when Dubai, while you know when na village on. Or is it was there problem there asigwe. Asigwe can actually for Igwe Ndigbo or Igwe na solve a problem Igwe. People should think about it now. Think about it. Because in my own thinking, that is why I do in my own opinion. Call the one.